ọ maka ndị ọ na-abarụ ya ba kama ị ga-eje ụlọ ọgwụ nara medication n'ezigbo ụlọ ọgwụ eduje gị ofu ebe tukwuo gị sị na a na-emere gị ekpere mara mma mana ihe Siza nke Siza ihe Chukwu nke Chukwu. Ekele ọrụ eke dọkịta gwọba ka e were ekpere back ya ọrụ dọkịta. Do you hear me? Even when you are here in the hospital, it is still a miracle. Because many will go to the hospital and die there. Ekwesịrị mmadụ tukwuo gị sị na ya na-emere gị ekpere. Arụ na anya gị, nnukwute arụ, etinyere gị fasting, prolonged fasting. Ọrịa ndị ọzọ esi n'elu si n'ala, the immunity will be so low. Fasting is good, but there are seasons for everything. Even ọnọdụ ị ga-anọ, you need to be eating self for the sickness to go. Mmadụ asị gị na ya na-emere gị fasting, onye a ga na-erikwa nri na-egwa na-eme fasting. Your faith in God is more important than your fasting at a time like that. Tụkwasị Chukwu obi. Nwa gị anọzụrụ. Umbilical cord bound the child. And the doctor diagnosed it and says, yes, you see, ikwere. No ga this on ikwere faith. Ị chọrọ ịmụ ka a na-asị gị push. Ọ bụ na ụdọ nwa kedoro nwa. Asị ka eme surgery kupụta nwa isi nụ. Nwa ahụ nwa gị gburu ya. So ebe si ya sị na ihere egbukwa gị. Gịnị ka ị ga-akọrọ ụmụ Chineke? Ị mụrụ ọzọ ka nwaanyị Hibru ihere egbukwa gị. Chineke nyere gị aka ka ị mụọ kuru n'aha Jizọs. Maka ị gawa njem even na Genesis chapter 35, ebe from verse 10 following. Ị ga-ahụkwa ebe nwaanyị Hibru a na-akpọ Rachel na-amụkwa nwa n'ime labor ward. Nke ọ kpọrọ Benoni, papa ya kpọzi Benjamin, nwanne Joseph. Benoni, maka na amụrụ m na nnukwu mgbu pain karịrị. Some of the medical facilities God provided in our time technologically, we are not available in their own time. These are technological miracles. Amen. Oh, ya bagi wo go sidi bago no ọgwụ. O mebo cancer ka nọ na window level. Ke ya eme ya ka ọ ka dị mmeta. Ọ bụrụ ikwochiri anaghị abanye gị mmanụ n'ọnụ. Some of them are expired oil, which are unhealthy. Many of us are so wicked in our pattern of ministration. All in the name of healing. Amara mmanụ na-abanye gị. A na-abanye expired oil. Even when the cholesterol is high, they say pumping oil inside you. Condemn oil. Ejemi say ya lambele ya lele ya odiro mma. Ị ga-eri ego gbue mmadụ. Ebunigo be Kristi enu n'isi nyanya niile. And mmanụ aka mma ka ete ya ete, not ka aṅụọ ya aṅụ. Because some of these oil that we have produced, you don't know what they mix inside it to preserve it. And there are a lot of cancers here and there. Just as I was saying, a cancer that was still at the window level, if you go to the hospital, minor treatment could be given to it, and it will go. But when it became malignant, as when I can get better, now by a man on, I know many will misunderstand this. I'm going to get them or this is metastasize. Oh, God spread is an arunine. Moya want to better get better, so we show where. Macon will go some more donaderum. It just don't know, Guama may bag a bido. Chuku Jacka will be the line hospital. Amen.
And we have many good doctors, and many good nurses, and many good diagnostic centers. Say when you cross Jesus, say no be Jesus. Eba no we wetara anyị nzapụta. Ọnwụ ya nwụrụ n'obe. Ka no we bụrụ mmadụ site na abụmọnụ tụfee na ngọzi Chineke. Anụ nke okwu ya na-ada na Deuteronomy chapter 28. I see from verse 1 down to 8 to 13. And God has said, blessing. You shall be blessed in the city. You shall be blessed in your farm. You shall be blessed in your going out. You shall be blessed in your coming back. In verse 6, verse 7 says, your enemies will come through one way, but they shall be scattered through 7 ways. There shall be increase and surplus of prosperity. You shall no more be a borrower. You shall be a lender. 8, 9, 10, 11. Verse 13 says, you shall be blessed in such a manner. You shall no longer be the tail. You shall be the head. Imam Buzod, they gabo yishi. Ngozi Chineke ya sikwa gị. Mana ịgụrụ na agbada, ị ga-ahụzi ebe ọ na-asị na abụmọnụ ga-eso onye mere nke a, onye mere nke a, onye mere nke a. Ha, abụmọnụ ka nkụ. Onye lụrụ ana, mpụ. Igugide, ị na-agbada ebe verse 45, dịka ọ na-asị, anybody who will not worship God with joy, the person will be cursed. Ọ bụ na ime njọ ọṅụ na-efe Chineke, abụmọnụ eso gị. Inwe ike sị, okwenụ njọ imere, ị na-agụ alụsị, ị na-akwa iko, ije na be dibịa, igburu mmadụ, mana abụmọnụ so gị. Ọ bụrụ na ị na-efe Chineke na-eji ha ọṅụ, ahụ mgbakashi, ọsịkọsọ, anya ụfụ, ekworo, iwe, na onye ọzọ na-eme ọfụma, ị na-ata gịgịgịgịgị. Ịma ihe bụ mmadụ ịta gịgịgị. Emere ụwa na-eme. Ọsịkọsọ nwambi. Maka na Nwachukwu a yiwe ọmarịcha afọ ofu itie ya. Ọsịkọsọ asụọgo onye nke ọzọ. Na nwa ogbe ya kpụzi wig fitiri ya. Ịchụ onye gorie wig a. Ọrụ ebe ka o si weta Vietnam wig. Ịchọ ha. Ndị Ezeagụ ga na-agụ n'egwu ka Nsụka. Owe mo ahara mo owe me. Kama ị ga-eneta onwe gị anya na miro. Ị na-achọ na-eyo. Ị na-eyo. Ị na-eyo. Ị na-eyo. Isi a na-apụta. Ihe nwere ike ịpụta abụmọnụ. Commandments. Iwe anyụ ụfụ n'ihe mmadụ ibe gị nwere ọkụ. N'ihe mmadụ ibe gị nwere. Ife onye Chineke nyere oyiye mma, oyiye buru ibu, o nwere nke o nyere gị, o nwere nke o nyere onye ọzọ. O nwere onye o nyere mma iru. Hapụta ha, kama ị ga-asị na ha na nwa nke a amaka. Ejewa nwa mama ịwata. Ọ ma njekwu ndị charismatic, ndị prayer warrior ka eme ya deliverance. Ifere anọ onye mara mma eme ya deliverance. Ọ nwa mama ịwata. O nwere oyi iru ya dị nkọtọ nkọ. Ọ nwa Chukwu. Anyị. A lot of things can attract curses to the people of God. Envy, jealousy, inferiority complex. Onye nọ n'ebe ọ na-anọ ha na-agụ ya. Afọ eju eju. Ibu ozu eyi n'isi ma na-eji ụkwụ na-achọ abụzụ. Imegide ozu eyi adanarakwa oge. It can bring curses. Now one nigga bụ graduate, you know we go doctorate degree. Come ị ga-asị thank God, Jesus. Chineke ekene dịkwara gị. So no mecha graduate ọfụma. They say, onye mama ogori ego. Ihe happy ya. Anyị mama nọ school aka m amara akwụkwọ. Oyo komita. Ihe na-eyo tu ekere ya.
Amen. In company in me, the quantity collect. Joy again, are you ready to collect? Ah? In open our ear, so you got collect where? In comma, I guess then the quality here, so. Ungozi so in homa, you got collect in homa. You may control, you got collect to Quabumono. And you? You know, I want to go up as a multi-millionaire, multi-billionaire. I said, no, Guego. Or your mamma Yahoo Plus. Or your mamma don't know to go in. Or Gabono, Dr. Okite. Okite. Or your man compassion. Ibobo, Aloya Bolo. Or Ibobo, You put to him, Mama Lunateka. He cannot collect him on John, not collect Abumono, not collect him at a bossy. Manobun is on your opium, Obi Salasala. He not collecting Gozen. He not collect Amara. He not collecting Buneno. Oh, Jesus. Joy, are you ready to collect?